M egbu onwe m, ma ga nwee ele ihe m, ele ihe m rị ndụ eme. What I alive to do? Ele ihe m rị ndụ eme? Ah, Chief Imo. Ọ gịnị, ọ gịnị, ọ gịnị? My brother, nwa na nwoke, ike ụwa agwụla m. Chọrọ ime ụdọ. Achọrọ m ime ụdọ m, egbu onwe m ka Ekwere m echichi. Ele ihe a ga-akpọ ihe eke. Ee. What is the Ndị problem mmadụ now? agwụla o. Anọ m nke ụgbọ, akpọ m na phone, shindi akpọ m na phone, a na-asị m na chief chief ele aha ya, nwoke ụmụaka ka onye amị nụ, ele ụda aha ya. Oke nke nwụrụ nụ. Ee, nna ụka Dennis Nnadozie, nwoke dị enyi ọha dum, one of family Akaland. Social man. The social man. Ee, ee, arịrị erigbuola Ojukwu. Nwoke the army veteran. Chai. A devourer Christian, ọ ihe nwoke n'ụwa. Ọ na-eri anụ mmadụ leke devourer Christian. Ọ bụdo iri anụ mmadụ, onye werela onwe tigo n'ime Chukwu, ihe na ihe asọwụ. Oh, devoted Christian. Ọ ihe asọwụ, ọ ihe asọwụ. Chai. Onye na-amadụ onye dede m, dede m n'ụwa, onye ahụ marasị ọ bịara abịa n'ala ụmụaka. Chai. Nwoke werele mmadụ ibie dịka onwe, nwoke hụ mmadụ, nwa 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 mmadụ ibie agụrụ na agụ, ya were ka enye. Ew. Gafee otu ọ ga-akpa gị ọchị. Ihe ya jide ego ya nye ego ya, kpagoro onye ukwu ya, kpagoro onye nta, Enyi onwe dị ọha. mpako n'ime ndụ ya. Enyi ọha. O enyi ọha. Wetu obi, wetu obi. Ọhịa iji egbu n'onwe gị nọ. Egbu onwe m. Ị ga-ebe nakwa ka onye na-enweghị olileanya, wetu obi. Egbu onwe m. Eh? Ekwule na echi a ga-eli ya. Anyị kwuola esi a ga-eli, asa ga-eli ya na September 2nd of September. 2nd of September. September 2nd. Eh. Ọkwa after August enweta September. September 2nd, first ya ewuwe keepers ya, second ka a ga-ekpopụ dị ala ọcha tige ya, tie ya gaa zuru ike. Eh, eh, chere, ya wụ September, 2 months from now. 2 months from now, ịshọwụ. Ihe bịara m ụdị igbu gị n'onwe gị n'oge na ị na ha iche 1st of September gị igbu onwe gị na wake keep ya gị igbu onwe gị, at least ya addition enwe onye nwụrụ n'ihi ya. Ihe m ji emekwa n'ihe awụ ka ụmụ ya mara sị na m hụkwara nna ha n'anya. Ka ha gara ilo ha anụkwanụ sị enwere onye megara attempt, ọ bụrụ na abịara m igbu onwe m egbu. Ihe m ji nọ n'ụzọ eme gị ịma ụda na amụ ya na main road, ọ n'ime ọhịa ebe na-enweghị onye ga-ahụ. Ihe m ji nọ nga awụ ka ụwa hụkwa olu m, amarasị agbalịrị m metụkwa na ọwụ ihe niile ugbu a, ụwa ugbu a ụwa, ụwa pretend. Nwa ya nwaanyị wụ m ele nke nwaanyị ahụ, Kelechi, Kelechukwu emere ibe. EKV Fashion. EKV Fashion ka alụ na n'ebe latu elu ama nga akwa nọkwana nwunye m nwoke Chidozie, ọkwa Chidozie bụ aha ya. Emeribe. Emeribe Chidozie, nke wụ na-arụ na hospital, ele aha hospital a? PSRI Hospital, India. Ah, India ya na anọghị na partnership with nke ndị Fortis. Fortis International. Ama m ya. Hospital India. Onye awụkwa na onye isi ndị sịga ọgọ m nwoke, ọgọ ya nwoke na uwe Chidozie wụkatara mmanụ ote efe anọ. Mean ihe a. Nwa ya nwaanyị na-ana agwa gị ihe ewụkwa na Kelechi. EKV Fashion. EKV Fashion, elu ụdị George Kelechi na-ada arụ George ọwụla esoro bead, onye ọbụla chọrọ enweghị nwaanyị pụta n'ala ụmụaka yiri ezigbo akwa na-awụdị n'aka Kelechi ka ọ zụrụ ya. Ime ihe a. Bead a ga-agawa bead ya na ndị ya na-arụkọ, ọ gara company ya rụọ ọrụ ya abụlalụ enwe ka m zara mma m that day, mkpọrọ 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 bead, mkpọrọ mkpọrọ ji ebe mma m yiri akwa pụta oche, ndị mmadụ na-eloche gasị. Chai. Sị elu onye azụrụ akwa na m sị ha nọ EKV Fashion gị ka azụ akwa na aka EKV, ihe zụrụ bụ fake. Chai. Because nwatakịrị na-agba mbọ, enwere ụmụ nwaanyị ndị ọ ga-awụrụ ha gara ebe ha afa aka n'ụkwụ di ha na-arụ arụgbu onwe, mana ya ma na-arụ di ya na-arụ, ego na-apụta ha abụọ tike nọ in conjunction into matrimony. Ọ bụ ihe na-eji Kelechi wekwana ka m na-alụ ya. Ime ihe a. Ledego akụkọ gụ alụchana m ya alọ ọzi na along the way ihe bịa mee otu o siri mee. Gịnị mere? Ele ihe mere otu o anyị si mee? anyị bụ egala ụkwụ n'ụlọ ọgwụ ka anyị ga lelee ma ọbara anyị ọmakọkwara maka ile ọbara tupu alụ mara mma. Ozugbo anyị na-agala asa ọbara ka A1 ke m A12. Chineke mee. Ọsọ ya ata m na-agba. Eche m AA na AS ka a na-echeki. Gawa oke ụlọ ọhụrụ mgbe ka anyị ọwụ A1 na otu ka esi eme ka anyị ugbu a e mere na A12 na ihe ọwụ ọbara ọhụrụ mebisiri Amanụ na a emebisi. na-eji WAEC result eme blood test. Mmadụ na-eji WAEC result eme Ewu na blood etu test. ọ WAEC result dị ha. Ka ahụ gbasara gị kwu ewe olulu ọhụrụ, ihe m na-akọrọ gị ihe ewu jọkwara ya kwa n'ụwọ m ele aha jọkwara ya wụ Chief Donatus na Chief nwoke dị. Donatus nwoke dị. Ochendo. Ochendo, ee, Ochendo nọkwa na London. Ochendo gwara m na phone sị m bịarute London na m ga-abịa ime show na 15th July, na ha niile ga-anọ ga na hall ngwa gbaa m ego. Ihe m ji ebere akwa nụkwa ego adị ego Ochendo ga-enye m ugbu a, ya were burial nọ cover. Chai. Sị m na ya nwere burial, ọ bụrụ na ọ ga-enye m 2 pound, ya nyewa m 1 pound, masị ọ ga-ekwe ekwe enye aga m enye aga ha ọwụdụ lose ka m bụrụ ihe ele ihe enyi ọha jiri nwụọ na 88. Ka m bịa gawa, ka m bịa gawa, ka m bịa gawa. Ịpụ ebe ni, biko chere ndị mmadụ sị ha na e nwere onye hụrụ Chief ma ọ chọrọ igbu onwe na ama ha ga-agbata ọsọ bịa bịa jiwe m. Ka m chebiri nụkwa. Okay. Mama ụda. 2nd of September, onye ọbụla anyị na-ahụdụ mara sị ka ya gburu enyi ọha. Onye na-abịa dịrị mara sị ka ya enyi ọha nọdụrụ ka ya gburu.